ndị Igbo bụ ekelekwa m unu. Vidio nnu m ugbu a maka nwanne anyị nwaanyị bụ Ogechi. Mere vidio gbasara ya sị na biko onye ọbụla emezira ihe gị na-eme ka iwe na-ewe ndị mmadụ ka hapụ ị na-ebusokwa ya agha na-aga. Ụfọdụ ntụ m ama ihe m na-akọ na onye ọbụla Ogechi mere ihe ma ọ dịrị agịrị na onye ahụ chọrọ ya okwu, masị ha mba mmadụ niile. Now enwere vidio m hụrụ na ọ dịrị agị kwara if Anyidons. Ịgwa gị eziokwu, adị m so angry for that video because Anyidons one guy, one young man I'm like so much. I like him na ọ bụ na ọ na-akụ egwu. Ihe nji like Anyidons bụ Anyidons wụ onye udo. Anyidons na-enyere ụmụaka na-akụrụ ya egwu because onye ọbụla na-eme ka ala Igbo dị mma, mụ na gị na-adị na mma. Onye ọbụla na-ahụ mmadụ ibe ya n'anya na-emere mmadụ ibe ya, mụ na gị na-adị na mma. O so na one of the things m like about Matthias mgbe eji esoro mee videos biko ka hapụ ya, enwe ndị chi n'aka ya na-eri nri. But that does not change mgbe ozuzu nzuzu ya. Aga m agwa ya the truth na ozuzu were like ịnọkọta gị mụọ ọkọ mmadụ ịnụ gị hụ ebe moto mmadụ nwụrụ gị sị na Jizọs na disappoint ala ya. Mgbe ọkwara post na ya ga-ahụ omenala kwa disappoint gị ọ ihe ndị mmadụ kwesịrị ikwu. But I can't say that because I'm not too low like him to talk about those rubbish. You watch all this ihe ndị a na post about I don't post. I don't make video ka m nwee ike gbaa saga. I make video to teach people lesson. Ị chọrọ ịmụrụ gị mụrụ. Ndị sikwa na m na-ekwu rubbish ọ dị gị n'aka. Ndị sikwa na ya amụta ihe ga-amụtakwa ihe. Now m chọrọ ime ka onye ahụ m na ya kpara ya sị na ha ndị ahụ na-ebuzacha ogbe kere okwu Anyidons chọrọ Ogechi. Nke ese ọ bụ na igebe vidio ahụ gekene ebike eweli iwe. It is very stupid. It is very, very stupid. You are very stupid, Anyidons. Because then you tag him na video since yesterday. And I tag him as I'm not getting many posts today online. But you guys keep tagging me to this very post. And this is my reaction to this post. In fact, the video no tag him, let me play it for you. It is very stupid. That is why you don't know your left and right. That is why you That is why you look like a Hebrew. Who are the people close to Ebukobi? Who are you to give advice in the first place? I'm not joking. Anyidons, who the heck are you? A pagan like you. A pagan like you. A pagan like you. Okay, na ọ na-aga ebe a na-agwọrọ ya 1 2 3 ka o ji wee saa egwu ya. Ihe awa accusation o level. Na ọ na ị ga-eda video gaa na page Anyidons gaa gee ya. Ejina satagizin ya. Unu wasị Ogechi na-akwu eziokwu, a na-achọ ya okwu, Anyidons chọrọ ya okwu. Na gịnị ka Anyidons mere? Na ọ sị biko na Matthias bụ nwanne anyị, Ebuka Obi nwanne biko nụ. Unu emeziri ka ha na-ese okwu. Na Matthias at least enwe uru ọ bara mmadụ na ọ rụrụ hospital, no matter na ọ dị small. Ebuka Obi na-arụkwa ihe n'ala Igbo. N'ihe a ụmụnne biko ka hapụ na alụ ọgụ. Ọ bụ ya bụ na o kwuola arụ Ogechi ji wee na-akpọ ya iwu. Mee ya allegation na ọ na-aga asa agwọ ọgwụ ka egwu ya wee gaa ya. So unu nwa ndị na-epraise Ogechi na-efili na unu na-emere ya ihe ọma. Nwaanyị karịsịa karị unu nọkwa na-etu ọnụ like anụ m na ọ gara court ọ gagaghị nye Mirabel na court kwa. Unu echefu na because of ihe o mere Mirabel kwa ihe m ji eme vidio ndị a na Chineke ga-amakwa na dịka onye okenye ahụ m onye chọpụtara Igbo ruo ụlọ ọmụa the founder Igbo ruo ụlọ wụ akụ ruo ụlọ enwere dị iche but ọka ahụ ukwu another day. So ihe m ji chọpụta ya ka anyị develop n'ala Igbo, and we cannot develop ala Igbo without ndị dịka Ogechi, ndị dịka Anyidons, ndị dịka Nwaagụ Ata Ahịa, ndị dịka onye ọbụla Ijele unu kpagodele idele. We need all of them because obodo ọbụla enweghị ndị ara ma na obodo ahụ ezughị oke mana onye ara amasị na be m wepụta. So ka m ji na-eme ekwu ihe ndị a nwa agbọbịa na-ebido kpọwa Anyidons n'iyi na onweghị ihe Anyidons mere that girl. He doesn't deserve that. Akpọga Anyidons lawyer ya akpọga ya sị biko ka place charges on this girl si ahapụ ya. Ị hụrụ ihe mere m ji like Anyidons? Ya sị ya onye Igbo ya ga-agabe onye case for the again na papa ya gwara ya drag and anything with anybody. She didn't make charges. Unu nụkwa mgbe mba na-efo
si ya na anyị dere enweghị egwu na ọ naghị akọ high life na ọnụ ebe ọnụ ebe a anyị don respond chara ya si ya I respect you sir. Ndị mmadụ push nwoke tagide ya bịakwa kwuo ihe oke kọwa ihe we high life. He never insulted that man. He never gave him kama ihe nye honor bullied the man very very well. But he got check that man standing down anaghị akọ high life ga check go to that page. Na egwu one of egwu anyị done na about 4 million viewers 2 million viewers. Okay, sorry nke men day na about 2.something million viewers under a year and now. But onwe egwu mba na-efo rugoro 200 viewers 200,000 viewers. But anyị done na million so egwu ya. Ono mana anyị done mgbe ọ kụrụ deputy Jesus anyị done nwere problem with this one prominent singer n'ala Igbo ọ gakwuru ya onwe ihe o mere onye a naanị na ọ rụrụ egwu with its studio ebe onye ahụ dị prominent na-arụ egwu onye ahụ akpọ ụgwọ were egwu kwụọ damasị bring it down egwu anyị done ya ga ebe ọzọ ga-arụ ọwụghị otu ọwa abụọ onwe bụ ya nụrụ ihe a na kama duto m dị close to ya akọrọ m ihe nna anyị nọ na-akọrọ m onwe bụ o ji kọ drag other person ya na-play his own lane ha na-play and they are meeting on the stage. He's growing. That guy is also growing. Some of you will know the person, but I guess not on him. This is how a wise man talks. Also, him condemn about Ogechi. If you learn now, JPAC gwara gị dịka m nụrụ na n'eziokwu na somebody gwara m na ya nọ na phone anọ ha na 3-way call mgbe JPAC confessed na onwe nna ikwu nwụrụ anwụ na-edina ya n'ike. But Ogechi was not wise to talk about that. But I don't believe it. I don't also know it's Zoku Masi. When I got ammonia as gain to Obrugo no way Zoku na Jepa Kurieta. It could be true that Jepa that's not it could be true no way Zoku. But go away, Ogechi. Why did you put yourself in trouble? You have work a canon a mortuary. Munye dianwon no obimbawa. Omoyano no bimbawa. Ndị enyi ndị kwunibe the constituents ọ na-represent that man as a senator nwere ndị ọ na-represent igi nwee the gun nwee the boldness kpọwa aha ya onye abụ onye nwere so many boys under him so wisdom could not tell us say enwere jeba ka enwere onye gwara m onye dị otu a if not for na I ga na-eru ji ya aka m akpa aha everybody ga-ama onye na-ekwubọta ochi n'ọnụ gị pụta ihe abụ otu onye maara ihe na-echekwekwu because he who fights and runs away will live to fight again. Oh God, karịsa dị too much ịdịla too much lee gị na prison onye kwu unu ihe unu na-akọ eri onye ọbụla nwere ọnụ eji ekwu okwu ihe na-eme some people ndị sa na-ame ihe dịta gị pụta gị na-akpọ ndị okenye iyi akpọ ndị okenye asị gị were nwayọ gị sị mba ibe ya na trọpụ gị sị akwa ndị okenye iyi agbara nkịtị ụnụ achọghị ga-akpọpụta ya onye dịta but mgbe ọ na-akpụ ya akpọrọ ha iyi gị sị na ha dị wikend na onye kende Yoruba ka ọ kpọpụtara ha but mgbe ọ na-eme mbido na-akpọ iyi nsị biko ya akpọla iyi because ndị ahụ na-akpọ iyi nwere ike inidi ha tomorrow ma wụ onye ọjọọ ma akpọ m sabotu a ime okwu m na ọ na-agba some people agba but iche gị ya eziokwu ka m na-ekwu na ka m ji na-eme vidio a onye agha si that na Ogechi anaghị eme vidio without onye chọrọ ya okwu my brother ị tụrụ ashị anyị dịka m kpụrụ ife anyị ụbọ ọkọtasịra achọghị okwu bebi Seaman Global ọkọtasịra achọghị okwu nke na-aza bibi ọkụ na ndị otu na-atụ okwu Anyidons achọghị okwu so many of them ha achọghị okwu ọ ya decidere iji gbaa ha saga amamihe wu reason ya ndị Mbaka achọghị Ogechi okwu take it to anywhere onwe mgbe Mbaka chọrọ ya okwu ọ ihe ọ nụrụ anụ ekwu ala bata Ebuka Obi ya eburu n'isi you can't fight for Ebuka Obi. Ebuka Obi, God all not as of Chineke. The Bible says you shall hold your peace, God will fight for you. And let me tell you, no, one about you, man. When you are not making any impact. Who feeling Ebuka Obi is on top? He should be a topic. Why is it that when he becomes a topic, give you a fight to one? No, bullying for yourself. No, the other natural talk when they say Ebuka Obi la na Akuzayan siya lotawa no had to see I have discussed with Akuzayan ogwala mo to ihe gbatara lota ji webia ihe Ogechi ji welota because of onwere when they scam ya because when they scam $30,000 inu benka also nwere 100 plus of land as on a close to Ebuka Obi place so also go the hands here get 20 plot n'ime somebody acquire you got the Ugwa 30,000
$30,000 na America here. You know, in America. Ogechi no nwe am ka ndị na-esi ala wo fake ala. After kwuru dịka anyị nọ. So, but the woman na bịa na enye stop na need ego ala ya or ego. There's no land. Ndị ha kwa na okwuru ụgwọ according to Ogechi, no land to give. So Ogechi was coming to come and fight for that land. Mgbe akụzi emere si lọtaba emere ihe a vidio emere eme but mgbe a na-akpa gwana ọ sị echere ego dị na trouble dị. Ogechi si aga abata because of that land. So ị na-emekwa mmadụ accuse maybe don't judge completely. Sometimes ọ na-adị mma gị ji ntị nke anọ gị ji nke anọ gị were otu ọnụ waa ikpe otu o kwesịrị dị. So ọ dị ala nke ọ batara ziri oke asị okay if you must come back gaa nọrọ ebe dị otu a. Ogechi ajụ nọrọ ịbịakwa na gabata kpọrọ onye dị otu a ka ha chekwa gị. Ogechi ahapụ ndị ahụ kpọrọ ndị ọ kpọrọ mee vidio for 4 hours against any advice niile ọhịa hụrụ eji. So unu na-ebere m kwa akụziri. So I'm not defending him. He's a young man. I don't care. But I'm telling you what I heard. Akụche ekele m eziokwu nọ na ya mana ọ sị ahụ ya ga-emekwa na eme ya abandon. So ha nọkwa on top of the matter. Ihe nji na-eme vidio a bụ number one gụnwa onye nọ na social media ma onwe onye nwere opportunity buru n'obi everything gara elu mekonda ihe niile na-anọ steady ụwa na-eme ntụgharị ọ tụgharịgoro against Ogechi mgbe e gudere ijele ọ nọ na-akụ ijele ọnụ o ị nweghị ego gị na-emetọrọ bụ nwaanyị unu na-erezi ego na erezuokwara ego for ha. Ntụ mmadụ yi tọrọ mgbe Baịbụl si na ntụ iji tọrọ mmadụ ka a ga-eji tọrọ go na-anaghị anụ ihe Baịbụl na-ekwu unu so Baịbụl scam ị na-anụ ya na o menwele na ya Baịbụl kwuru ọ ga-eme ka ọ bịala. N'ịchịkọta okwu m ndị ahụ ka na-etokwa Ogechi n'ili ndị aka na-etokwa prison unu ga-akpọgo Ogechi 5 years imprisonment o mee ya gba nkechi ga-ekulu unu daa ma ụnụ oche ọkwana mechie ọnụ na-ayọ so ayịyọ mee vidio karịsa ọ gara bara Mirabel mba mere ihe gbasa stori Mirabel unu amaghị ihe gara na dastori eji m data infọmeshọn nke Ogechi kọrọ m ji nke da Mirabel kọrọ m ma kọmpe mara nke bụ eziokwu ihe gbasara ọtọ ahụ pụrụ apụ. Oke ọ bụrụgodị na enwe onye sị ngwa we should blame onye gara were ụta ya resi ndị mmadụ se blame na onye were ụta ọtọ ya gbasa n'obodo ịmakwa ma ebe a ka o si eri nri ba ị na-eke ọtọ ya iwetazie ya gị gbaa ya ọtọ nwaanyị ibe gị. For instance now otu m na-ekwu gbasara Ogechi ihe gbasara land business a ha si biko so etinyekwara na social media na ọhịa bere privately na a ga-esatụrụkwa ya mana ọtọ mere somebody na privately unu eburukwa ya pụta ntụ mmadụ ji tụrụ mmadụ ka a ga-ejikwa wee tụrụ ya ị na-eme ihe ome ihe jitekwa ọfọ. Ọ bụrụ na ị chọrọ unu chọrọ ịma ihe mara na ihe unu achọkwa n'ime ihe keep creating trouble for her. But ọ bụrụ ma okwu Ogechi chọrọ many people okwu na-enwe ihe ha mere ya ọkwa chọọ ha m n'ọnụ achọghị m ime vidio gbasara Ogechi ọzọ mana ihe ndị na-apụta nka na-eju lee ihe ọmụdụ na-akọtọsị nwokorobịa onweghị anyị dọ mere that guy anyị dọ what oh my goodness but it's well biko tụsara m ihe onyonyo ka ndị chọrọ ịmụ ihe ndị na-achọghị ịmụ ihe kpọwa n'iyi ama m unu ga-abịakwa na-akpọ iyi na comment section but I trust my followers ha ga-enyekwa unu ya woto biko tinyere anya aka na share button jisike na-esonyekwa anyị na this platform na watch kudochianụ udo nke Chineke ka anyị na-arịọ onye ọbụla anyị bụ ndị Igbo ka anyị wepụ na saga bienu n'udo ndewonu.